na go wa de ha pụta ile ihe ji no ha me na oche afu nwuru ne mo kende brele ndo di siama adịmekwu ka achara m acha na ha adịmekwu ha ọgwụ abara m agba mem na m gazu ike mpa ịtụ m surprise taa na gịnị mere elekwanụ nke dọkịta na-agbago ọgwụ gaa na-anyụ ahụ ana m abachi ọchị ma adịchi ya adịchi dọkịta so my anus aga m anyị na gosi nwetara lọkụ na head m shi ha elego dọ nkọnyọ hụtụrụ ọnụ ya ngwa ọwụ ya mpa tisi anyụ ga hụrụ ndị nọọsụ na-ele gị anya gbaba ha ga-ele m imi ọ bụ prọfesọnal ha ihe agara ịgwọchi ndị ọrịa na iri ahụ ndị ọrịa ihe na-asa ihe na-emedo onye ara ọ dị nwanne ya ka ihe na-ekwesịrị imego na dimkpa ha ka gị ide ebuteli anụ udele gbagburu ihe na-ekwesịrị imego makwasị ihe m na-emego otu na-ezu nwoge m ele nwa okorobịa ji ahụ ga-anọ na vileji ogbe ya eji nwoge nna ya kpụrụ isi ị kwesịrị ịnọ n'obodo Igbo gị tọọ aka na-akwụ ndị nwoke na-awọkarị mara m ọkada ọka onye etukwula ọkada tụọ ndị keke ndị ọkada ga-ahụ m yogo yogo n'ọfịs ọkụkọ na taịm ọkada Blood of Jesus. Father Waba. Father Onya, you not forget. What happened to Father? Look to Father Gonya. Father should come on a party. She like a Puzo. Happy your cafe. Go be gonna know you more talk on my father should have na parish. Can be a post na parish na rekata chim cafe tote. No look na no tangi to the mass. More into the choco no kakuzo ha. Coming from Onya Honadi, on Adam, and Adam shocked. I we had Coming from Onya Kitcharo, Adam shocked. Oh, I hope we had added them. I shouldn't go on added them. Yakramu, Yakram. Ile woman, madam, we again, kill a woman, madam. So, I'm going to him. I got no I got no lorry. You told me to never call another, and you ran off in the back of 2 weeks. Oh, I wanted to say, video, not think like what to slay you more. I could come here for Kulo. I won't pack out there. I wouldn't not going to quite be money. I'm not going to come for. I'm not going to get what I come back, Arabragan on. Now I'm a Carabragan. Because only one case you room. Chitraya, Panda Jaguar. I just want them. So I got Panama Auntie Vicky, and that is a number, and Yahuna, the Chalama, Mandino Lutoria, Hekulian. Jesus! When I need the help, when I do one more George, then I found here we come to Ramata. Yeah, from our father, thank you. I will tell you, Father, thank you. Thank you. Father, nga hapo gena pam na ja so kam ga titari akwa kam do sha hu ga mo kada nga ya no dise kam nga chota ngoro kada ga chita akwa ya oyi to ge ya okoyi bara ya kam ga chita akwa biko lesere m na manya ofuma mpa no de kam mpo side nka wete okada m na bi ugbu a fada nwa aba Father Onya help. fada nwa aba ko help ga na ma bia What about you? Don't get to land. Jesus. Blood of Jesus. I don't want peace. Always. And you don't me here like and don't put your Let be poor. Breathe. Don't suffer. Hey, Imana woman again, man again, no gay banquet. And in the mother give poor on. When I got an like Papa, I mean, taking that. I mean, because I can manage coordinate you when they're posing the queen the posing where Aqua. Now, here for the grand again. Here for the go, we're been in a hair, I will better to go get it. Tattoo, a basic trailer to Korea girl, don't go to you, Papiagi. Tattoo hours says it's a Tegama Pocorishi, to tell you. Tell I'm going to ask Motonka. That's going to tell a tattoo. Tattoo trailer. You put a tattoo trailer. Tattoo trailer.
Agala me mi ge be kata mo nya na ibu mo nya ko bi ha. Ele be tere kita tu ahụ n'obi. Akwesịghị gị n'obi ma akụ. Ge kama kana maka chile kamu ya kwa gi. Aka musu. Agadi nwoke dị ka gị gara ise tatu. Ebido n'isi. Ese gị tatu n'okpokoro isi. Ni na Ese gị tatu n'okpokoro isi. Ha. Ele ihe a ga-eme gị. Nwa ba ha mo. Ele ihe a ga-eme gị, ị gara ise tatu. Nwa ba ha mi ge me kata mo nya o. Ị na-achọ ịwọ Tupac Shakur. I ge me kata mo nya o. Ị chọrọ ịwọ Tupac Shakur. I ge me kata mo. Ị chọrọ ịwọ Tupac Shakur. Ị ga-atarụ ha atọ. Lisa nne mo li ho kwura m n'isi ala ekwe kọwa ga ntọ n'isi o. Ịnwazi ibe go nwụrụ amụ kakwa ga akwa ya da akụm. Ịkwụra m akwa n'isi. Ọ dị ka enwe ihe na-eme. Bịa nwa ba ma jidala gị. Ejim kwene gị ọnya n'obodo. And amara m gị ama. Nwa bụ ejim kwene gị ọnya. And amara m gị ama. Ha mo. Nwa ba ha mo. Ị ga-ebido na Ha mo. Wetin be this? I'm Wetin gonna be this? Wetin be this? Jesus, I'm Jesus. takwa nke akụkọ m na-ata di Blood of Jesus. ọnụ ọnụ tara afọ. Ịkụta mkpara meghe ọnụ gị. Meghepụ ọnụ. Jesus. Ị ga-enye m isi. Aka si ga-aba gị ọnụ. Ị gara ise tatu. Obirigwe ga-akụ gị. Obirigwe ga-akụ gị. Wetin be this? Wetin be this? Wetin be this? Jesus. Mbe. Ị ga-enyegide. Ote ka ị ga-enyegide akwa ote. Chịrị mkpụrụ akwa bi ya ndụgọ. Chi gị ahụ bege na ma nwụọ. Ikiri aka n'ọchị. Papa n'ọja hapụrụ m n'ọnụ ahụ. Ndị na anwụ bele na ma nwụọ da ahụ na kpọọ. Ikiri m akwa n'isi. Agịrị m ahụ. Maka Chineke ele nke ọbụla ị nọ. Ị ga-anata ike. Obi. Hamo. Import and export. Maka Chukwu onye bụrụ m isi n'ọgụ ụda ka m chọpụtara n'ọgụ bụrụ m isi. Onye mbụ n'obi. Breathe. Don't suffocate them. Hamo. Wetin be this? Jesus. Akashi ga-abago. Blood of Jesus. See my head, they go inside this place. This guy, they give me Hey! 1 cup. See. Ee siere m akwa udelo. Iwane ma. Egbole m. Mee gị ịwa. Fada onye ose. Eluigwe mee gị ịwa. Eluigwe ga-egbu. Eluigwe mee gị ịwa. Ihe mere m ọkụ mmụọ ga-eme gị. Chineke, Ịgaja ọkụ mmụọ. Ịgaja ọkụ ị mmụọ. na-asụrụ onye ọfọ. Maka ọwụsọ ọfọ. Ike na-aga. Ga-emekata m onye. Ese m tatu n'aka wo. Anwụ bele na ọkụ siere m udu ntị. Ịkam ihe na ntị. Enwere m chip. Nwa be enwere m chip. Bata no. Rabri fada. Jesus. Ihe ka mo sikere gị na. Ma bishop edere obodo gị kpọ mo Ndị n'osi. a chere nwa ọ na. Nwa para m ihe. Onye osi. Egbe Ewu fuburugo. Ọkụkọ ga-eri ozugo. Ote ifidiri m tu egg of ọkụkọ. Ote ka a ga-esi eji anụ ga-efid vulture. Ma mụ na gị na-ala maka anatadị ntaramahụhụ gị kpọm ụmụ onye osi. Ma afọ wipere nwa m na-acharịrị ọrịa ka udele gbọọla. Gị nwere ka dobi ya pịa n'ọnụ agụ bụlaga. Onye na-apa m ihe me. Apa m sịpụrụ akwa gị. Apa m sịpụrụ gị ele. Onye gwụrụ m. Ele. Ele bi na-apa ihe. Epam. Ọgwọla gị. Ọgwọla onye gị hapụ mbụlaga. Mpe bọọla. Ude nna gị tell me how. Ele ebe. Where to you. Mpa. Run. Ele. Bele ye. Ele bi. Fada nwa bele ye gịnị agata. Agatara m ozugo. Ọnwụgo ka m gatara n'aka nwa aba. Akwa niile ịtachara ha niile. Ya were akwa ụgha m powder n'ezinu. Nwa aba gị ngụde pla mmiri. Kụwa m akwa n'isi ada akọ ikuwe otu kụwa anọ. Akwa mkpụrụ ihe ga-akịrị ya na Paris. Onye ehirila onye ahụ Helin nkume. Helin na-ehi onye. Helin ha ga-ehe. Nwa aba akwa go. Oteku ụmụ ya otu. Ndị nna agaghị agbakọta oche. Ngụde akwa nọ biyọnd go. Kụriele gị ya. Tingụde dị mba aka m. Aga m alali. Mpa ka Aga m ala. Aga m ala hapụ m. Hapụ m ebe.
Leave me to go to house to be. Leave me. Happen more. Oluwa boy, happen more. Oluwa boy, happen kwame. Simaga tito, ewu okada mo. Okada ba ga kaje go oko. Mo okada aja mo de go tagi pa mo nyosu. Ina tan na go bu anya atambra na. Mpa, enyina hu ugbu a. Owo so. Mpa enyina hu. Budam bi happen mo. Oje mre mi yogo de lebe nwa baba no. Ama ga na police ka bishop ga na. Bishop ga na Fanya moto. so wo je ni. Moto. Ana ga so na moto nuso. Ka moto nuso ga na go moto. Jesus. Oje ba ka moto no what ahụ dị na ga. Jesus. Onye wo wara na onye mo moto no ndị mo for ya la. Lozolo. Ke wura moto do chere mu so so ko je mo ku. Mpa ila. Let them poor Let me breathe. Don't suffocate them. Give me that thing back. Hey, any go bala ma. Mama la de ta ko mo yosi.